Adịwo m anọ. Bịa London, bịa London, bịa London, bịa London. Abịala m London, eji burger gị igbu m. No good atom of food. Ụkụta eghele m chip. Abalị eghele m chip. Aga m atagbu onwe m n'ihe eghere eghe. No loi loi, no ụtara, no mblaka, nothing, nothing. It's wickedness. Alawala m. Maggie? Obi adịdị m mma. Obi adịdị m mma. Onye kọgburu gị? Ọhụ Rafael nwunye nwoke ndị na nke Rafael so gbue m ọnụ ụkụta mgbe m gbara bụ ije na nke gị ka dị mma nwa gị nwaanyị lere ọhụ gị kpochiri ihe ke nwe m ụkụta ya dọpụrụ m chip sị m go to kitchen microwave, go to kitchen ma nwere ihe na-esi sie ya fresh, ihe niile nọcha na microwave. No good food. Kamgbe m bịara ha eribeghị m akpụ ke m ji elu ụtara nọte n'ihe olulu mgbe ọla cham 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 mra tomato agbara na mkpọ mra ose. Ahụla m ya ebewela. On my way home. Lekwulekwu otu afọ si jekwuru gị ka onye onye dagara n'ime carbohydrate. On my way home, ụla ka m laji ihe. Mba, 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 etekela decision dị otu ahụ. Come back home, Imo. Come back here. Ka m zi gị ihe wụ home away from home. Ka m duru gị gaa nge wụ home away from home. Leenụ m, akwadoro m akwado, agaje m njem ke wụ journey ka awụ dị ụtọ. Ele ihe megị m? Nwunye nwaanyị mege birthday. Nwunye gị nwaanyị ahụ mege birthday? So ele ihe na-achọ ka m soro gị gaba nga nwunye gị onye onye gbasara gị mege ihe ndị nga ọ na ịma na aka ha bụ aka radit ebuwe ha m ọnụ kama m laghachi azụ tarawa rawa tomato. You got it all wrong. Ka wụ extended nwunye. Nwunye tụpụrụ ụkwụ. Ma nne m nne nwere connection. Nke bụ i kwuru na ọ dabala ma ọsọ onwe nwunye gị direct ala ala ele m n'ogo. Ama ama ama. Ele onye re ihe biko? Yee, Akụ Sunshine, nwaanyị dị behuge. Akụ Sunshine. Akụ Sunshine. Ị gara mgbe m na-eme m kpata nkata kpata nkata m sị Akụ Sunshine ke nọ Canada, nkọkwa akụkọ ya ọzọ, m sị Akụ Chekwa, Akụ Sunshine. Sunshine ahụ ya na-ewu ewu, mara mma, too ogologo, rịgbịrịgbịrị. Ka m gwazie gị ihe ị ga-eji echeta Akụ Sunshine nke nwe The Shine Premium Water nke na-aṅụ mmiri. Chekwa, Akụ Sunshine? Ee, o nwere nga na-aṅụ mmiri. Akụ Sunshine, The Shine Waters Premium Water, mmiri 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 wụ aṅụrụ aṅụrụ ndụ. Akụ dị ọcha. Akụ nwere connection, nwaanyị ma mma gị hụ nke ọ Ọ bụ gbagara. USA. Thank you. Bi Canada. Ndị bi Switzerland. Ọ bụ ya. Bi Germany. Bi Germany. Bi zuru etu ka ọ na-efe ego ka amụsụ, asị m ka amụsụ. Isi nwa nwaanyị wa amụsụ. Asị m sọ ndị a na-efe n'elu ihe na-akpọ ha witches and craft, asị m witches and ihe na-akpọ ndị pirates. Business tycoon. Business tycoon. Chekwe, akụ magidere mma ote gị hụ shape nwaanyị gị gị ilu. Ịma Asị ya nwaanyị wụdachi. Tọbede ya. Lekwa m, ejikerela m. 23rd of October. Ọ ihe ọwụ onye m jisi gị cry no more. M ụtụ m ga-agba taa na African dishes o na continental dishes o. Ịbịa n'ime African dishes ahụ ga-ehụ mkpalaka nna m. Ebe Nkịta n'ọgụ a. Loi loi. Ọ nọ ya. Loi loi. Ahịa ọwụ. Iriri ngiri kpara ike. Ọwụ Loi nọ. loi. Chief Imo, iriri ngiri kpara ike o, loi loi. Ebe i kwuru loi na obiọma akpala m. I follow you to that place. Akụ Sunshine wụkwa nwanne mma m ka wụkwa na mmadụ. Ee, ọ nwanne mma m. Mụ na ha Ihe ihe kpatara na m na-aga ihe mgbọtọwa gị. Chedala enwere ote mụ na ha chi asị m ụwa ya mbụ n'ụwa ya mbụ dị her next word or her before word, she was her, part of her was from my family. Ihe anyị na ha jiri mekọ akụ nwanne mma m Ije kempa. eje ka ije ebe ọ nwanne ngwa lead my way. Ọ gụwa onye nyere invitation, mụnwa nwa onye so ga-agacha. So please, anyị garu ha na nga egwu m ga-agụ ya dọrọ m n'ọnụ ndị ha ọnụ ote Anyị gụdara, anyị gụdara ya nke birthday. Akụ, birthday to you. Ọyọ. Akụ Sunshine nwanne m. Ọyọ. Akụ Sunshine nwanne m, lee Akụ Sunshine nwanne m. How old are you now? Ew, how old are you now, Akụ? How old are you now? How old are you now? Ndị ọzọ tie lip lip lip, anyị na onwe anyị etie wuye, etie lip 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 na etie Mba, wuye. ị ga-eti boys oye maka anyị gacha ọgụ. Hip hip hip. Anyị nọ London. Oh yeah. Ka ọṅụ gị rio. Woo! Whoop, whoop, whoop. Ewu ofuo. Woo! Happy birthday, our beloved Happy birthday, sister. Akụ Sunshine. Akụ Sunshine, nwanyị mara mma. God bless your new age as you step into this new age. Favor of God will follow you and locate you the more. In fact, your business will flourish like Flourish. like Like rivers of like rivers of flourish. Oh, Oh, As you, Lebanon. as you celebrate this year, you keep celebrating because you have a good heart. In fact, I love you as a sister. From the depth and the bottom, Yahweh Telobim, I love you. I give you my dignity and my autography. Na otu na-esi anara mmadụ nwanne ọ na-adị egwu. Ụbọsadogo ihe nọ n'ọbara anyị anyị wa anọ na-ejiji. Nne m, happy birthday. We Happy love you. birthday. We love Happy you. sunshine. We love you. Ngwanụ, on our way. On our way, biko, waited for us ya chere anyị. Blaka, blaka, blaka.